N'otu mgbe, mbe gara na nke Chukwu. Dịka omenala na ọdịnala obodo si kwado, Chukwu bara n'ime ụlọ wepụta nkume were nye mbe si ya waa ọjị ka ha taa. Mbe bịara palie isi elu patuo ala chee ihe ọ ga-asa Chukwu. Mbe gbapụrụ n'ezi were akwa lọghachi gwa Chukwu si ya gwọọ ajụ ma buru ụwa. Chukwu bịara tipụ mkpu n'oke olu jụwa mbe ma mmadụ ọ na-ebu ụwa ebu, na ya bụ ihe na-ekwesị omume. Mbe gwa Chukwu sị na a na-awa nkume awa taa dịka ọjị, nkume ọ bụ ọjị. Chukwu bịara hụ na ya na mbe na-ama aka ma abịa na ụbụrụ. Na nke abụọ ya, Chukwu bịara gwa mbe sị na o chere echi na o nwere ihe ọ ga-agwa ya ka o mere ya. N'echi ya, Chukwu nyere mbe ego ma gwa ya sị ka ọ gaa zụtara ya nkwụ elu. Chukwu gwara mbe ihe ọ ga-eme. Ọ gwara ya sị na ya ejikwala ite maọbụ ebele awụnye ya bụ mmanya. Ọ gwakwara ya sio na ya esikwala n'ọhịa maọbụ n'okporo ụzọ ebute ya bụ mmanya, na ya bịakwala n'ụtụtụ n'ehihie maọbụ na mgbede, na mmanya ahụ ejukwala n'eju ka o ji adị n'ugwu. Mbe nara Chukwu ego ahụ lawa n'ụlọ ya na-eche ihe ọ ga-eme. Uche bara bata ya n'ime, ya ewere ego ahụ gaa zụta mmanya were ya gbanye n'ikwe. Ka ọ gbanyechara ya n'ikwe, mbe bịa si na ọnụ ntụ dị na ụlọ ya buga ya na nke Chukwu. Mgbe mbe si n'ọnụ ntụ ya buru mmanya ahụ garuo na nke Chukwu, Chukwu wee jụọ mbe ajụjụ si ya na ya gwara ya si ya ejikwala ite maọbụ ebele ebuta mmanya ahụ. Mbe si ya na ihe ọ bụ ite ka o ji abụ ebele. Ya sị na ọ gwara ya ejikwala ụtụtụ maọbụ ehihie maọbụ mgbede abịa. Mbe ajụọ ya sị na ihe a ọ bụ ụtụtụ ka ọ bụ mgbede ka ọ bụ abalị. Chukwu agwakwa ya sị na ya gwara ya sị ya esila n'ụzọ maọbụ ọhịa abịa. Mbe agwa ya sị na ya si n'ọnụ ntụ dị n'ụlọ ya were dọkpụrụ ya bụ mmanya bịa na nke ya. Chukwu wee jụọ ya sị na ya gwara ya sị na mmanya ahụ agaghị eju eju ma ọ gaghị adị n'ugwu. Mbe gara aga kwa iko ahụ aka si ya na ihe ugbu a na ọ dị n'ugwu ka o juru eju. Chukwu bịara hụ na mbe emeriela ya na nke ugbu a ya echewe ihe ọzọ ọ ga-eme ya nakwa otu ha ga-esi ama aka.